Lolo. Chalo. Lolo, keep in a meconifa. Come back, what do not talking. You never banku. I come up with an uncle. It was an uncle, no, it was an uncle. Uncle, Nabazia, Fabunazi uncle. Never I couldn't look Nabao. Anika, are you okay? Dalubico. Imanobo, I call him Lolo, Bolo. Dalu pizwe biko mambo kefu na fana wi eto ka muna ka disi uzo nkaka nso ngwa nsogbu adịghị ụmụnwaanyị denu ka mgbe kwadosi ka ịpụba nnọọ oje kwaba nkụ ka nje kpata nkụ ịma ihe anyị nọ kịta bụ okorochibi gbọbe so ọkụ nsi ka nje kpata nkụ anyị ga-eji shie nnu otu aga ọ dị mana ụbọchị ọzọ emezikwunye ọzọ atatụ na onwe gị afọ akwa m na ya ịchọ ịkpata nkụ ịgwa m ọkwa gị na enyi gị nwoke na-akpa nkata nsị ka m gbaba n'ime ọhịa je kpata nkụ ụbọchị ọzọ ama m ịkwadocha adị na-eche m ụbọchị ọzọ ịkpọ m nsogbu adịghị ndị be anyị na-anabata unu n'ọga mba nke ụbọchị taa daalụ n'olie nne ọ na-amanogo ka o si adị anyị na-ewetara n'ife mma na ABS TV channel 24 na TV station gị ya na channel 113 na Star Time ọ na-amago ndị nna fanụ ọma bụ ọgọ mbụ n'onwe ya Desmond Ifeanyị bụ afọ m ine na anya ife ọmalịcha lọọlọ mụ ife ọ na-agbakwanụ mbụ ife a ọ kpata nkọ eji wee sielu m nri mana ọ kwesịrị na-atọ onwe ya bịa afọ a daalụ n'olie nne obodo mkpọ na-agata ata bụ obodo a na-akpọ Mgbakwu chekisi malụzie na Mgbakwu ka mkpọ anọ m mgbe gị na-eji oke na-agba mgbe a na-akwado ịpụ na-acha echekwa n'ije Mgbakwu inyebego anyị ndị be anyị akpọ m na-aga Mgbakwu nọ n'Ọka North Local Government nke Anambra steeti anyị ya je ka anyị mara ife ndị Mgbakwu na-eri ihe ha na-asa n'otu ha si wee malite dịka isi emebu na mbụ daalụ n'olie nne na-agakwa n'ebe ọbụla ebe a ka ị nọ n'ezi na-analụ nnọọ ikuku ọma ihe adịkwa lọlọ mbụ ife ọdụ nwayọ lọlọ nnọọ anyị bịakwutere gị tata unu mere ọfụma ebe anyị nọkwanụ n'ọfụma nnọọ ka anyị nọrọ nọdụ anyị na n'ọrụ Igbo ka anyị bụ nkwabata n'ubi ka eji esili ubi nri ịghọtago nkwabata n'ubi ka eji esili ubi nri otu a ka ọ dị ekele gị ndị be anyị ọ na-afụgonu anyị abatagokwa na Mgbakwu anyị ka nọkwa n'ife mma na-akpọ Ọgamba unu nne anya ọbụla sọ mina ọmalịchala ọnọ m n'ebe anyị were nnukwute onye ichie nọ n'etiti anyị nna anyị ekene gị daalụ biko ikike ịgwakene ndị be anyị onye bụ abụ m bụ Chief Clement Nkemlem onye Mgbakwu ka m bụ Vice PG Mgbakwu ka ịkwa n'ife a na-ekwubi nna anyị ọnwa Chinemelu nwa Chinemelu ichie nwa Chinemelu ichie nwa Chinemelu Chukwu ya na-emelụ gị ya bụ ife ọ ga na-emekọlụ unu daalụ nwa Chinemelu o nwere ajụjụ mi na lọlọ mbịa ka anyị marụkwanụ ka obodo unu dị na ihe unu ji biri ajụjụ nke mbụ abụrụ anyị ga-achọ ịma ka Mgbakwu a si wee malite o nwere onye bụ Mgbakwu ka ebe ọ nọ bido mụsaba ka ebe o si wee bịa kedu oyibo na-akpọ history well ịmụ na anyị nwa na onwe anyị abụrụ ndị ikenye chacha mana dịka ele achịkọla anyị m ga-akọtụ nwa obele ibe ese na nkwọ nwere ibe ese na akpụ na nkwọ abọgụ ka a na-akpụ ya abọgụ ya Mgbakwu abọgụ
ọyịwa ọ bụ adụ ụmụnne ịtọ mgbakwa abọgụ ubulu abọgụ nteje abọgụ ewugwe awa amụsazi ya mgbakwa gataba ebe a nteje aga ebebe kedu abịa ndụ nna agakwuo na bebe ya bụrụ na nteje bụ nwanne yes mana ọgụ mana ọgụ nteje abọgụ ukwulu nteje ukwulu ya ukwu ulu ukwulu na mgbakwa abọgụ na nteje abọgụ bụ nwanne wa na-atọ ọba abọgụ kedu nna mụtalụ fa na-atọ abọgụ nụ onwe ya otu aka ya bụ mgbakwu si wee malite iche nwa Chinemelu ka ịkwanụ anaka oni nọ na ya bụ mgbakwu ama na mgbakwu ga-eme bụ nwazi anụ ụmụ emụmama ụmụ vileji adụ mkpụ na asaa vileji gụọrọ n'anya Amaezike Amaeze Amamkpu aka ama na-atọ achala ụmana Amede Odone Ọdịshi Uru Otulu afa na-atọ ezigbo ụtọ na ntị. Kedu nke ya bụ nwa kedu n'ime afọ adịkọ nke ikpeazụ ama Otulu Otulu na anaga ọ bụla nwa m ka ihe abụ afa nna anyị daalụ kekwanụ ihe unu na-eri kedu ihe unu na-asọ ụmụ obodo ọbụla nwere ihe ha na-eri na ihe ha na-asọ maka na lọlọ m ma ife m na-eli gbalụ ife m na-asọ mgbakwunye okwenụ nke fa na-eri ihe anyị na-asọ eri agawara nne ụfọdụ na-asọ agwọ ga eri agwọ mana ndị binyela ebinye esi na-eri agwọ bụrụ na mgbakwu ga eri agwọ abata na onye mgbakwu na-eri agwọ maba bịa pụrụzi onye bụ onye mgbakwu na-eri ya bụ agwọ ebubie na ebe dị n'ụdị ahụ anyị amaghị na ya na-eriri agwọ ndị binyela anyị ebinyela mana onye ọbụla bụ onye mgbakwu ị na-enye anya ọ magbo na ya na-eri agwọ ozelie ebubie onwe dịka awọ ma ụmụ ibe anyị adịghị ndị ahụ obodo ndị ọzọ ga ike na-eri ya ma anyị nwa adịghị eri ya abịa n'ibe anyị na-eli anyị na-egbu azụ na-egbu anụ anyị nwere mmiri a na-akwụ azụ ọkwa nyaja nwee ọbịa na-agba nta a na-agba nta wee ọ bụ na ndị ebi Hausa azọ chọtara Itulu ọ ka na-abụ nchi along the road ị ka na-abụ nchi ndị mmadụ gburu na palọ apụta na-akwụsị na-ewele ndị moto kabagolu ewugie ya ife eji mmalụ ndị mgbakwo bụ nta na ọrụ ugbo o mejọ bụ ọrụ ugbo na onye lụ azụla ọrụ ugbo ọpala egbe ejebe agụ onye anya bụ anụ maka na mmiri ụlọ m so kịta na-aga mba fụ ya bụ anụ na-asị n'ụlọ nna anyị kedu omenala dị iche iche unu na-emegasị ụfọdụ na-eme emume ọnwa asatọ ụfọdụ na-akpọ nke ha iri ji kedu nke unu obodo ọbụla nwere omenala eji wee malụfa ka ịkọọla anyị omenala eji malụfa nke anyị bụ anyị na-eme ọzọ a na-eji ọzọ ọrịa otu akọdụ a na-egbu ichi unu na-egbu ichi ife ka iseke gboo ị ga-abụ ndị kawachara iru mgbe ị kakwa iseke ndị ochie ka ị ga-abụ kịta akawachaziri iru mara ndụ fafa bak a na-ebezi etinye mma ọ bụ na igbo ichi ime omenala dị ya ewugo so na ọbịa bịa emelie a na-eme amanwụrụ a na-eme nkwa ọdụ n'inside ichi ngwogo na ngwongwo dị na ichi imejezi anya ọ bụ na igbo ichi n'ọnya ọkwa mbido ka m na-ebido n'nwayọ anyị nwa na-akọ ji anyị ga-asọ ji gwara ọ bụ ji bụ aka ọlụ anyị ya ka ndị okenye ndị gboo ji lụcha ụlọ elu
lụcha ụlọ na zụcha nwa na university Ya bụ colleges iji ewugwe ọ bụzi ba ka eji takịja bụ ihe na-ete ji n'ebe a ka a na-enweta ji niile a na-alụpụgo ọpụtị na oge luo bụ nkịta ewe ma ndị mmadụ ndị mgbogo agba elu abịa be anyị egom ji n'ọnya ọ ya bụ na ji na-agara ọnụ ala ebe a ji dị ọnụ anyị lọlụ ka ya jụtakwa ife anyị ebukọlọkwu ji wee naba ọ bụrụ azụ anyị eji sie ofe taịm bọọlụ mgbe a ga-agba unu bịa ji nke ọ ka fọ harvest we ji ọ bụ na harvest we ji onye bịa n'iwe enwe nne ọsị ka ya so mgbakwụlatara aka mmanụ ịghọtago azụ n'ụwa bụ na usoro mgbakwụlacha aka mmanụ bụ azụ ahụ na ji ịghọtago inwe dịka unu bịara akịta ntị lọlọ m mmekene aka na-eche ọkụ ome aka na-eche ọkụ weta azị nkụrụ nkụ kpọchawala akpọ suo onye ime ekwesịghị mmanụ na ose ndị be anyị enwere m ọjị lakwasị ya mmanụ onye ụjezi anya ọzọ na a ga-ejekwa ọbọ ka e dị esoro eme niile lacha aka mmadụ iwu gị na onye abịa emelie nwa Chinemelu ịchịkọnata ya bụ akụkọ kedu ebe nkiri anya dị iche iche nọ na Mgbakwu ife dịka ife ndị oyibo na-akpọ tourist attraction ọ ya bụ onye si esi nata kịta bata Mgbakwu akpọrọ ya wee jee ebe dị otu gosicha ihe ndị ahụ obi adị ya mma kedu ebe nkiri anya ma mmiri ma ife dị kedu ife nwegasị mgbe mmiri ọgba n'ọnụ mmiri agba n'ọnụ ya ọ si n'ọnụ agba ọ na ya agaghị nwa ga-abụ mmiri na-enwere ebe osipụta si n'okwute na-apụta ọgba n'ọnụ ka a na-akpọ ya n'ọnya eri kanịbalị enwere okpokolo enwere mmiri enwere ngenukpe ịghọtago alụzie na nke ebumazụ anyị nwere abada ebe a na-egbu azụ ọkwa ndị gbara m na-abịa ebe a egbu azụ nwekwa ezu na ezu gara etu bata na be anyị agbadaba otu ọcha ezu na ndo ya ezu apụlụ na ndo ma nke pụlụ mpere afọ obodo anyị jere ụbọchị a nke anọ na anya melụ anakụ ezu apụtara ezu a si ama isi gbadata ya ahụ sakuleti iwe niile ahụ wee gbadaba anakụ obodo ọ batala otieliwe ọchọkwa ụzọ na-egbede ti jam ja Niger river Niger ọ river Niger bụ nchịkọta ya maka river Niger gbaa iji obuchi ya azụ ụmụ obere mmiri a niile agbacha iji ịma ebe agbamiji mmiri sojuo dụa ka ele a na-agbawa ọsọ na mmiri na ide mmiri na-enye nsogbu o juela ahụ na ọsọ ndị nọ n'egbele mmiri akwawa ya ewugwe n'ọnya maka ahịa unu ọkwụchago n'ihe unu abịa main market anyị nwere bụ nkwọ Mgbakwu mana o nwere nke a na-azụgodo anyị nwere ọzọ ụda owuke bụ njikọ ụka owuke bụ ezi igwe nwere ebe ị ga-anọ ịnama ị ga-asị alụ eme na mmiri na-ezo ka ibe ejegote ibe mba ịtụọ nwa mpempe ọzọ igwe ihe ịchọ ije nwa Chinemelu nnukwu mmadụ ekenere m gị daalụ lie nne ka isi wee nabatakwana anyị wee kọọla anyị ya bụ akụkọ obi dị anyị mma ndị be anyị ọ na-afụgoni ya bụ akụkọ ọ gara ọfụma ugbu a bụ oge anyị eji wee ka anyị gaa lia ngagharị nke nọ n'ime ya anyị eje ya bụ mmiri akpọrọ afịa jee afịa anyị egbutekwa azụ m gwara unu mụnwa bụ ọgama jee ọfịa ya bụ ọfịa a na-agba nta gaa ebe ndị dị iche iche na Mgbakwu wee gosi unu ka Mgbakwu do na-agakwa n'ebe ọbụla iche nwa Chinemelu
Ba na afugo na ba irute na ya bụ mmiri o. Nna ke isi na na-akpọ mmiri a. Nna bịa nso. Amenyi. Mmiri ga jụrụ oyi. ebe a nke anyị. Onye isi, ka ezi nwere ike ikwu maka ya bụ mmiri. Mmiri a na-esi ụwa jiri adị ata ata otu na dry season rainy season adị ata ata ndị anyị na-anwụ ya enwerụzi ebe ọhụrụ na-abụgo ya bụ mmiri. Ya bụ maka ihe gbuo mmiri ụlọ anyị gbuo mmiri ya ma ndị be anyị ka anyị banye na mmiri anyị banye mmiri ka anyị megharịa ahụ na mmiri mma ụgbakwa ndị be anyị na-afụgo ya ebe a ka anyị apịachi ọga mba nke ụbọchị taa. daa na ole na-ekwu nsi wee sonyere anyị mgbakwụtakwa ya bụ ụtọ ọ na fewọlụ ya igwe ifeme na ya galọba igwe nwere ike mgbọchi ọzọ anyị abata mgbakwu mgbe a peweghị igwe uru ya gba mbọ sonyere anyị n'izu ụka na-abịa abịa na ABS TV channel 24 na TV station gị ya channel 113 na Star Times. Unu ma ndị nọ na fanụ ọmụ abụ ọga mba n'onwe ya Desmond Ifeanyị bụ afa m nne n'anya na afọ ọmalịchala ọlọm oyoyo ọlọm minesi aga ya bụ mba Afọ m bụ Efunanya Okonkwo. daalụ nje nne ka anyị pụnụ n'izukọ.